As a proud Catholic, today being 15th of August, ka a na-eme ncheta mbuga arụ na mkpụrụ obi nna anyị ndị Asọ Virgin Maria n'eluigwe. So I honor this day and I also remember this day. Na ya kwazi ya bụ nna anyị ndị Asọ maka anọ m na Gloto ya n'ebe obibi ya. Ebe edobere Catholic wepụtara Gloto maka nna anyị ndị Asọ. Wee na-ekwusị arịrịọ niile ebe arịrịọ ndị mmadụ. Ihe ọma niile ha bụ n'obi ha na-echere ma nke mma nke onye ọzọ ya mezukweziere ya. N'ọgụ a bụ nna anyị ndị Asọ ijele nwaanyị nnukwu nwaanyị dịka nna kpọgo. Gịnwa bụ onye ọba ayọ ọyọtara ya amara n'aka nwa ya bụ Jesu Kristi. Ọgụ a bụ onye jeyọta amara maka n'oge nke Kena. Tụta ayọ dị iche iche ka ị megoro ịyọtagoro ndị gị si n'aka gị Katọlik na ayọkwazi n'ụbọchị nke taata ebugoro arụ na mkpụrụ obi gị n'eluigwe. Mụọ na onwe m bụ Kizito Chukwuebuka Ugwu AFURU-EGO, nwoke bi n'ime ọfịa dị Bushman, na-arịọkwazi ngọzi gị amara gị dịka a na-eme ncheta mbuga arụ gị n'eluigwe na mkpụrụ obi gị n'eluigwe. Yọkwaza ya amara chigharịa bịa eluigwe ka ife wetara anyị na mma. Nke a bụ ekpere anyị n'ụbọchị nke taata. Amen. Ka m banye m ọnụ ka nje wapụrụ gị keeki dị kwesịrị esi.